mana ọ maghị na ọ ga-enwe nọ na nrọ chi ya gwọ nwoke ka ọ na-abịa na-eme ọnụ ntu a ka ọ kpụrụ oke nwatakịrị oke yi kpuchi akwa na-enwe aṅụle uche ya bụ nọọsụ ka anyị bido n'ọnụ oyipụchi akwa were ngada ige ya n'ọnụ ka ebido n'ọnụ nwatakịrị nwanyị dịka ọ nọ na nrọ ọ hụrụ oke ọ batara n'ọnụ ya baa ya cham nwoke ga-eti ya olololo efuolenumo chimekpuemo anwụ dị ya mee alala m ugwu awụsa nwa nwoke were ọsọ mapụghị iro were ọbrọsha ya wee kechie ya o na-eti mkpu na-ebe akwa na nwụọ na ya rụọ nwata nwanyị si na bedi butere jiwe brọda nke na-egbu nị brọda ekwuru okwu o brọda nke